Ebuka Igbo Butachi. Agụpụtakwa ya na ewu jimeri nkachi jiri onye kọrọ nọnụ na-enye agala kọmeji aga anya ala mechi ya niile bụ n'ụmụ. Otu akọọdụ. Egwu atụgbọ ofe. Egwu n'ọdị Igbo na-agụ n'ala. Ọgụ ya na-egbu m ka nwanyị asaghị. O mere ka o si eme Igbo bụrụ mmadụ si ya nụrụ ahụ. Otu akọọdụ eziokwu ka ọ bụ. O nwere ihe dị iche iche eji mara ndị Igbo. Mgbe ejiji ya nwaanyị bụ ịbụ mmadụ maka na anyị na ọnwụ anaghị erikọ n'otu efere ma onye tinye n'Igbo aka nsị n'anya. Igbo n'ọnụ ledo ya anya. Chetakwa na ihe jiri gọdụ alaghị n'ihi na ọ bụ m kwube. Uwe na-ekwadị ya. Uwekwere na ndị Igbo mụ anya. Ụmụ anya ka azụ. Ọnụ ya na-ebu ụmụ ka mmanya. O nwere ka o si eme m. Igbo bụ akpaleti ya n'ụwa. Otu akọọdụ. Igbo n'ọnụ ledo ya anya. Ọ bụrụ ihe na-eme. Chetakwa na ihe jiri gọdụ alaghị n'ihi na ọ bụ m kwube. Iwe na-egwu adịghị. Onye tiri aka n'azụ Ọ dị ndụ. Ọ bụrụ abụ. Onye tiri aka n'azụ. Ọ dị ndụ. Ọ bụrụ abụ. onye tiri aka n'azụ. Igbo dịka ahụ Igbo dịka ala. Igbo bụ nwoke ikuku Igbo bụ osimiri aka. Ị na-atụ ụka nchetu onye. Otu a enwere ka esi agba ọsọ bụkwa n'ukwu osisi n'ọsọ. Nke anyị bụ nke anyị ndị dị n'abalị eghere mkpa n'ihe. Ọ na-eru ka o si eme ka anyị ji emesi ikpe ji wee mara anyị. Otu a ka ọ dị. Ebube agịrị Igbo bụ nke anyị. Omenala kọlchọ ka anyị na-eme. Otu a ka ọ dị. Maka na ndị isi mgbe ụfọdụ ga-eme n'ite ọbụla ebe dị nwanyị ka ọ sọ ebe mụ na nke ndị ncha. Igbo amaka. Igbo amaka. Igbo amaka. Ada bụ otiti na ahịa osi. Oge a na-abụ na onye nkwụsịrị ọrịa. Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. Ọ bụ mbe na-awa ntị. Mmemme ọdịnala na omenala chịkọrọ anyị. Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. Ọ dị mma. Otu a ka ọ dị. Ihe gbadata na-esi na-eme ya. Ọ dị ihe onye maara ka ekwe na-akwụ ya na ya. A na-akụrụkwa aka na ihe ọ na-eme.